Wow, ekene m Igbo niile, ekene m onye ọbụla na-asị na ya dịrị Igbo niile mma. Biko ka ebe ọbụla nọ na-enene m udo dịrị gị. Biko na a sị na ọ bụ na okwu okenye buru ụzọ na ya ekperele azụ. Biko achọrọ m ka nene video SS Power o nwere ihe o weta, mana video anụ nwe part 1 and 2. So achọrọ m kwunu kaba arụ nenecha the part 1 then emechazịa nweta part 2. Biko achọrọ m ka nene maka ọ na-akọwasị na nwegasị ihe ọ lụchasịrị aka na njiwe na-asị biko ọ bụ na ị na-eme ihe Dibia bụrụ niile eme ihe omenala bụkwa niile eso ihe bụ ihe omenala. O nwere ihe ọ gụcha na vidio ma chọọ ka ị pay attention to these things. Ịma na ihe niile anụ nwere irugharị niile ekwezi ka anyị mara ndị bụ ndị ala, maka mekanik asị na mekanik ekwezi ka anyị mara ndị bụ ndị ala. Na-asị nwa ọ na-akọwasị na ndị ọbụla na-eme ụmụ ihe a ha na-eme ancha majority of them had 8 of them bụ fake. Maka na ịbịa ma aka na ịbịa gosikwa na ime ịka onye ame achievement ịka ma onye ame achievement. Ọ dịzị aka asị na ọ bụrụ ozi ndụ ka a na-azọ. Ọ dịzị aka ọ bụrụ ndụ ka a na-azọ. Maka na ndị ya pụta sị the way they measure their own success bụ na how many hotel ha lụ, how many giveaway ha na-eme, moto one ha nwe. That's the measure of their success. Ha na-azị ekwe ka ha post isi nwoke mmadụ one ka ihe ha mere ga-ala aga. Ụfọdụ ihe nwoke ite Igbo bụ go to go nwe ya like 500 pieces na bịa ime out of that 500 wụ nọsọ ọsọ 50 ma 20 bụ ya na-alụ ọlụ n'ime si da na-epost gala ya na-agali. Gee na this video ntị bụ na necha part 1 na-emecha ka nweta part 2 ya ngwanụ na video. Batatala online ebe ama bụ ndị na-akpọ m na phone mana ana m abụchi niile na-eme Vini na-eme nna m afọ ya ma iwe were unu na nwere okwu nna agwa unu na-asụ na onye ọbụla julumes ọbụla masịrị ji anya malụ na mụ mere gịnị na mụ n'ọlụ mama nna malụ na mụwa na-agbara nsị ma ọbụla na-agba nsị na-enwere ugwu adịrị ugwu atọgbọrọ ya oru na n'ụlọ SS Power ụgwọ kpọrọ na guleru ọmụ bụ agwala nso na na-ekwubu nke mere mekosi ozo n'elu maka na mmanwụ na-ekwuru ka mmadụ abụrụ m ji a na-abala enyela iji nwere ibe m na-abụ na-eme na net enu ekwuru okwu ya na m amaka iwe ma me na-ekwure na onwere onye mbụ ịma na ụdị okwu a na-adị mechi ekebe ya ọnụ akpọrọ m anụmakọwa adị m akọ dị aka ọnụ nwere mmadụ sandịlị m ibe onwe sandịlị m ụdị anọ ibe a na arụ m chọ na ekwetara m na onwere onye ọbụla Dibia mara ya pụta na-agba mmadụ mgba. Ana m avụ destin ndị Dibia na-eme nwa ndị bidochara Dibia ọgwụ bụ ụmụazị bidochara Dibia ọgwụ ma ndị okenye bidochara Dibia ma na-eme amamụ fim ka a na-atụ ka ọ bụ komedi ka a na-eme dịle Dibia na-eme komedi ma na-emezi ọdịnala a na-apụtarazi azụ ibe omenala anyị na-abụ a na-apụtarazi azụ ibe onye ọbụla onye nọdụ na-akpali onye ọ bụla ụka eji amụrụ m onye atị fim ọ dị ka fim atịrị agara abịa n'omele Dibia ọ ga-abịa ọ dabaga na Dibia unu n'anya na malụ na onwere ibe bụ ọgwụ nwe ibe bụ nsị mmadụ asị na onwere ibe bụ ọgwụ mmadụ asị na onwere ibe bụ nsị na nsị dị ọgwụ dị alụsị dịkwasị ya otu ọnụ na abụrụ m onye na-ekwu okwu ibe gbasara ọgwụ ememere netin gbasara ọgwụ mana m bụrụ ebe mmadụ na-asị ezi ikuku na o mere nke eme nke ọzọ ka nkọlu na akọ ka ngwunu sọntịn unu na-amatara n'ụwa maka ndị bido Dibia ọgwụ malụ na amalị na o nwere onye na-emerụ Dibia ka Dibia nwe ọgwụ o nwere onye na-emerụ Dibia ka Dibia nwe ọgwụ ka Dibia nwe nsị
maka mmadụ ya eji na-abụ mmadụ filia na ebe ọ bụrụ na-eme dibịa n'okwu okwu ka atụbalị ya ụjọ ụdị hawa adịrọ. O nwere onye na-emerụ dibịa ka dibịa nwe ọgwụ, ka dibịa nwe nsị, ka dibịa nwe atịlịkpa ahụ na-ekwu okwukwe. Si ejina na-abụ mmadụ na mmadụ bụ ọkụkọ. Si ejina na-abụ mmadụ na mmadụ bụ ọkụkọ. Onye yela akwa ọcha ọ bụla oyela akwa ọcha dapụta n'ụzọ bụlụ ogene bụlụ mgbịlịgba osi na omewe dibịa na-eme dibịa adọzi ọgụ, dibịa enwere ezigbo ugwu. Unu na-egwu anyị na abụ na nwa bibia na-emegwu ya na-emezikwu kịta dịzikwa na nwa bibia dibịa ma ibe niile a ọ dịcha ka na ọhụrụ nke na-alụ ọlụ. Rapụ ndị na-eme komedi ka va na-emele onwe komedi. Rapụ ndị blọgas ka va na-emele onwe bibia a na-emele onwe bịa. Rapụ ndị na-eme fim ka ndị fim na-emele onwe bịa. Rapụ ndị na-agụ egwu ka ndị egwu na-agụla onwe bịa. Ọ bụ na dibịa mara gị cheru na dibịa gị. Mmadụ na-ekporo n'aka na-aba agwa ya n'ọnụ. Mmadụ na-ekporo aka na-aba agwa ya n'ọnụ. Obodo nwere alụsị na-asa abụ sa abụ alụsị ahụ. Ịmalịba ha mere gị dibịa bụ na nya mere gị dibịa ahụ mesivi ike na agala gị. Ịne na mmadụ ya na mmadụ mere ibe a na ka ọ gara ọnya na ọ garala ọnya. Nwere gị na ivi ịgba mmadụ okwu na net nwe agafe a no nwere nke ihe eme emete problem. O nwere nke ihe eme ibe akpọchiele gị. Nwere ndị na-eme na ọgalịba onye ka aka niile jiri ụra ịra. Okwu mbịalụ ngwu tata onwe ndị si na ama abụ ebe mmadụ na-asị mmadụ nọ yere mmadụ venu ebe ya dị ya ma aka tie ọkpọ tie ntị ya n'anya etie n'ọkpa. A gwara gị sị gị na onye kwudere nna ya kwudere onye ochie. Ọ bụrụ ikwudere nna gị ka unu rem ibe net na unu kwudere nna unu arụmcha unu ga-eji napụta online na-akọ akụkọ ọgwụ jisi ọgwụ jiri osi. Ọmụ bụ gwara mmadụ gwa na ka isi na inwere ọgwụ ọgwụ na-agbanarị mmadụ. Ọgwụ na-agbanarị mmadụ. Ọgwụ na-agbanarị mmadụ. Ị na-ego mmadụ ibe na-ebu nja dị ya eme ibe ọgwụ mala amalị na ilu ebe nwere ike ilu ebe ọbụla ọgwụ anọrọzi. Ọgwụ na-agbanarị mmadụ. Mmadụ ya nwe mkpu ebe tata ọjọọ ọgwụ agbagbuo ya. Mmadụ ya nwe mkpụ mma mmadụ na mma na-alụ ọrụ n'ibe niile onye ụta sitere ibe niile na-alụ ọrụ ụlọ ebe ahụ na-egbu eme ọba. Mgbe ibe ahụ na-eme na unu na-enwe na-alụ ọrụ ka anwansị. Ọgwụ ebe na-alụ ọrụ ka anwansị. Ọgwụ mma na-alụ ọrụ ka anwansị. Ụdị ahụ ọgwụ anyị ji emekwa osi nweta venu osi dere gị venu na ebe a ka ya dị abịa. Nwere gị ilu ebe anwa imechi ibe niile na-abụrụ mpụ nwere nke ya alụ ọrụ. Mmadụ ejiri ogwu etu ọnụ na o nwere ebu Chukwu. Mmapụta ndị ka ọ nọdụ na anya mmadụ na ọgwụ ị na-agbalụ mmanya ịmala ị na-agbalụ mmadụ ịgosi ọgwụ esi na ọgwụ anwa agbalụ na ọgwụ anyị na-agbalụ onye anwa n'ihi na-enye ya taịm o eji alụ ọrụ. Nna gị nọdụ na n'ebe anyị dị alụ ọrụ ahụ naanị ibi na-agba onye anwa mana na ọ chịkọ ejina na-amụ gị amụ na-achị gị ọchị maka na ịmara ibe ị na-eme. Nna m gwara m sị na dibịa ọbụla alụlụ ọlụcha ọrụ nye mmadụ deeti nye mmadụ taịm sị mmadụ na ibe dị otu a na ibe dị otu a na-ebutele onye abụ alụsị na onye abụ arụ ọrụ alụsị n'ebe ahụ ọlụ. Mana eziokwu ka ọ bụ ebutela ya nwa alụsị bụ onye ahụ na-agwa mmadụ okwu na ibe ya alụ ọrụ otu a na alụ ọrụ otu a onye nwụrụ alụsị ya. Nna m gwara m sị na aka ịmala abịa niile ịmachara abịa niile ọ bụrụ mgbe ị lụrụ ọrụ ka ụlọ ahụ ya ọ bụrụ mgbe ọbụla. So ichekwa na onwere ọgwụ ị nwere nwa na-asị mmadụ ya pụta ebe dote na-apụta ebe dote a ị mara nke onye anwa ị na-asị apụta nwekwere nwere ka ọ bụla nke ọbụla onye anwa nwere ka ịpụtaziri nke onye anwa aka nke gị lụọ ọrụ.
avụrụ m ebe dibia na-apụta sị na ya challenge ewe mmadụ ịchọ challenge mmadụ ma ọ bụrụ esi n'Igbo dibia mmadụ ka ọgọnụ kọrọ ya bụ na nwere omeleke nomie nya onye mara otu ije nomie okwu nomie anya n'ime ya devela anya asị gị devela ewu abịa ka ọta hapụ na mmadụ gbago gị ije oke pụta ọ bụ nkọbụna ya na-egwuru onwe gị pụta si na ya bụrụ mere nke onye ahụ ndị na-ekwu okwu abụ nkịwa bụ dibia na-ekwu okwu anyị nwere ọgwụ ị nwere okwu nsị o nwere onye ebe ịbụ iji ndị dibia na-etipule abụgo m olmosu dibia na-atọ ndị na-emere dibia ebuela ọgụ abụgo m ndị egwu ị na-anya ndị na-emere dibia ebuela ọgụ enwele esi na ya mewo dibia agwụsịkwala mmadụ ọgwụ ebe a onye ahụ nọdụ sị na ọgwụ ahụ nọ na-edirozi ya mgbe a jikọ ya tụrụ ọgwụ a na mmiri maka na mmiri bibe na-ebu ọgwụ ọsụ na nwere onye sị na ọ na-emeli nọ na-agwụli egwu na ọ chọrọ mbunye ya dị ọgwụ o mechara bunye dibia onye a na-agwụli egwu ọgwụ onye a na-agwụli egwu ahụ na obiela ọgwụ onye asị na-emewo dibia onye a mmezi dibia ọ dị ka ọ gawala nwa ọbụla okwuwezi okwu enyi ha na-akpalizi ndị dibia dị na mgbe ahụ bụ na amarụzi ndị bụ real na dibia amarụzi ndị bụ real na ndị bụ fake ejiri ọgwụ anya isi ọgwụ ị na-anya na chukwu adịrọ bụ chukwu na-eme ọgwụ oji ele na chukwu adịrọ bụ chukwu na-eme ọgwụ oji ele na o nwere ife bụ chukwu na o nwere ife bụ chukwu na-eme ọgwụ oji ele pastọ bịa na be gị ọbụla ọbịa na be gị ngwa ọgwụ ọbụla pastọ abịawo inwe ite nzu ọkwa chukwu ka ya akpọ okwu ya kpọkwa esi okwu ya kpọrọkwa esi okwu inwe ite ọjị ọkwa chukwu ka ya akpọ okwu ya kpọrọkwa esi okwu n'ofu ka ya akpọ okwu onye ha njikwu na mbụ na ụka na omenala bụ oyiwe ka ọ bụ nwere ibe dị iche amakwala m na-enenecha anya na bụ vidiyo mana ka nsị na-ewetakwara na agwa m sị gị na vidiyo anụnwa ya enwe part 1 na part 2 ka o wee nwee ike kọnten onye ọbụla nwee ike ọghọta ihe ebe nya bụ okwu si wee bido biko maka na asị ekwu m ekwu na mbido vidiyo asị na ọ bụ na okwu okenye eburu ụzọ na ọya ekpe azụ mana ka isi na-enecha ya ka onye ọzọ sikwa wee nene biko ịnenecha ya ọ dị gị mma kapa ahụ shiela anyị dị vidiyo enechakwa na onwekwana ihe ọzọ ịchọrọ ikwu na biko ịkaba arụ tile anyị ya na kọment sekshọn maka na anyị na-agụkwanụ kọmentị nke ọbụla dịkwanụ mma anyị asị ya asa nke ọbụla ịkọmentị mgbe Igbo ya amụta ihe nye anyị epighi na kọmentị unu dị ya ka onye ọzọ sorokwa wee na-amụta maka ebe anụ nwaanyị nọ anaghị amacha ihe na-amacha everybody is here to learn so you learn from me I learn from you we all move together to forge a common goal which is being our brother's keeper ekwechakwa m ọha m n'ọnụ enwe mgbe ọzọ